you. I got it go. Abro technical glitch. Very close to about Apollo. So I get there if I know before I call to her. If I know before I call to her, Ijo Onyeobodo na Okija. And I know was around the Dibia can the mother got it was. Sorry, no. I don't know about the mother Cavana. I never appreciate no mother Cavabu. I bought 12 folk. You take I will bop yours. No. Thank you, Harry Best. Everybody goes up. Everybody goes up. Okay. I will there close yard. Ebuka Junior. Avo me. We do it. More than a man and a garden. Okay, we bet you goes on only. We bet you goes on only. I was see you go where I'm outside the moon. I make it as never one day money. Go out, man, everywhere you go, I think Harry Best. About Michael, Afumwa, promise, Achugo, Kachugo, you want the way we got. Chico Noma, Mazio Conco Chukuma, now what dot nature? Ha! Amen, man, na YouTube, Keko said. I na kawa kwa na abia program I for the first time. Abone na abia this program for the first time. Ade jiko bi mbawa abia. Maki wolo bi mbawa abia. Nkiri ayi etigwu ebe a. Biko. Na do ka keke me wana no nwanko. Afobe. Oji di young ebe ka mo down. Yeta Franco Z, if na mekonelu samuji. Ibi good oda. Onye ọbụla si na ani Igbo anyị dị n'anya. Ani Igbo a. Ọgbalịsị ọ ga-abịa n'ife anyị gwara ebe a. Ọgbalịsị ọ bịa, ọ ga-anụ ife anyị na-agwụ ya. Yes na. Na because ọcha Jason Sunday. Henry Okafor. Jason Sunday so kita ka ị na-abịa. Aya. Hello, young Chris Berry. Now, if I appear since 1 hour plus now, kita konya abia. Now, what for you? The Valentine. Nebuka Junior, I be about 81 years old. Basala. Yet, Basala. By now, no Okija now. I did we fed in Okija. Did if you got a wedding, if you got a venture somewhere, it's one name of your vocation. Okay, get that enough. Actually, my phone in the feed like from they watch from that side, you know. So when I forgot to okay, they are Africa button subscribe never. You subscribe on okay, wait for the button. Subscribe. Oh, you do a case here, me. Fans are me too. If I know when I will when I will you, I'm only 5 form of a cafachota. Yet, as he depend them,
he dey sweet us. As he dey sweet us, he dey pain them. As he dey pain them, oh, he dey sweet us, man them, oh. As he dey pain them, he go dey sweet us. As he dey sweet us, he go dey pain them. So, ka o si adị ebe dat na achọrọ m ka put up to speed. Anyị kwuru na ọ bụ na ndị dibịa chee ma aka fa ma aka n'ife dị mma yete famasi na aka ndị mgbu eche ma aka eme ezigbo aka ife izu ị ga-edebegodu many people ekwu onye amara ọ dị ka ọ na-ịghọtara ya nya ka unu ji wepụtakwa again anyị wee sị ka anyị kwuo ya na ndị dibịa wayo kịta akali ndị na-alụ legit na dibịa na-alụ legit nke ya dị ekwo ekwo otu a ka ọ dị n'ụlọ ụka ife onye ọbụla bidola ụka were ezigbo Jizọs original nke bụ ịfụnanya ịmakwana na Facebook a nwee ndị na-abịa for fun nwee ndị na-abịa ịchụrụ ego hie etu a ka ọ dị everywhere. O nwere ndị ji Jizọs mere ya onye nwe anyị na nzọpụta anyị akpụnyere ya nnu akpụnyere ya ose ije ebe o nwere onye ga agụụ ga-egbu ya adịteghị dibịa ọbụla a ga-eteki serious na n'ala Igbo because na ndị na-idiri ego kagodu ndị esetugolu sofa ị ga-edebe standard kala ife akwa ọkụkọ debe akwa ọkụkọ bi onwe onye na-amanwu ya ka eze obi wee pụta. Eze obi na-eche mmiri enwe ilo ọkara akwụ yetere eze obi nọ na-eche mmiri enwe ilo ọkara akwụ ka ọ maa ma ọ na-afụ na mmiri enwe ilo na-akụgodu onwe ka o si eme nke ya yetere ọ na-agbala egwu mana akwa jire na-adụ ya akwa na-adụ ya ka ọ fụ onye ya na ya ga-ebughachi ọ dị ka ọ dị kpọbọ dị ka ọ dị egolu yetere dịtị mere odumeje nna gwa na-emetụrụ gị aka o mere odumeje bịara ọ fụ onye ya na ya ga-ama aka ọ na-agbagharị dị only person nwere ike ịmụ nwa aka ọ na-adị aka emenwe TB Joshua ọ na-afụ na TB Joshua anọgodu thousands of miles omenwe ife dị ebe a okulu dansị ka esikwe na Ọnịcha gbaba egwu ọ na-agba ọmazi ome ọwụba ego n'ọpa iwe ka ife niile anya ka enwe activities yete ka iwee fụ dat na akwado o wee kpoo Nollywood edere skript nke a deti agwakwa ya nwoke ịgba na ịgba small size jebe jim o jere eme ụta akwụ ya dịka ọzọ oyihe traụza tait ọ dị smart ọgbakwa ọgba emegide sef dịte na-abazie ya isi ọkọbazie ndị izu ọgụ ọnụ si n'izu ọgụ naba ịmụ ọka dịte na-ebu ya ọfụrụ onye ọ ga-ebupụ dịte na-arụ o buruzi ya na-ebuji ebe ọnwụ ga-egbu ya wee na-eti na-ayọ ọka doonu ọka abụ nwa dị ana n'ọka doonu rapịa na nke a nwanne m une doonu ndọkasị na omede bụ na ojesi izu ọpụta na izu ọgụ dị aka na ome kịta fa kuchie enye ọrụ ndị izu ọga wee si oke ọbụla fa chọọ ka aka amụọ daa ka ife niile ahụ kwuo ka akwakwa na ha nwee mmadụ odumeje efuo ozugbo afọ ozi ya ibe akwalị ya kwa ikwu oli ya na ganduje iwetego ganduje gbaa oge a ganduje mechara ebe a na-emekwufe a na-eme soludo si ebe o si kama ya gborosi ya ekwefu ndị prọfesọ mgbe ụfọdụ kwa na-enyokwa ndị enyo ịmara fa anafa eme ife prọfesọ mgbe ụfọdụ ụmụ otu adịgasị na skuul anyị na-amakwali onye chọpụtara ụmụ otu akwa ndị prọfesọ gasị anyị agba ndị a sef ma ọ dị pọsịbụl na faya na-anọsịkwa na dị otu mgbe ụfọdụ ụmụ akparamagwa a na-ada akpaba ị na-anya efu ka the environment dị that moment maka na ọbịa na ozugbo a na-eme ka a na-eme ọ na rejim ya nụkwa ozugbo ọbịa pịa sendịrị ndị ọrụ ewere ezigbo ọra endị akarịa odumeje osisi ka odu na okwete na ọ na-eme mana ịgbago asị nwa otu oge a mgbe ahụ dịte mmebe afụgo ka o si eme ikuku a na-ekuziva mana ọ gbata n'ike okwu onye ike ka a na-eme Zubi Michael anaghị Zubi onye okesens ọla agba ka okwu ya anaghị ọ na-asị ọgbasalụ I am an actor. If you pay me, I do my work. Ninka amapụta a na-ekwu ebe niile asala ọkụ nwaanyị Owere si ebe a Ada Jizọs si ebe a Rite Dochie ebe a ebe niile a na-adọka ọ na-ada ụda akwa ọkụkọ abịakwa chọọ nke akwa agbaziwa emesa ebe akwa ihe bute ebili nkwụbịa n'elu si na eme nke mee disandat a na-eme ejidi ya na saịdị ebili
akwa nwanne m akwa afọ adịghị ya na onye ekwu ekwu o maara onye ọfụ a na-adọ nwoke ma asọbalị a na-akpụ ya na-agụ ya eze nwaanyị sọbalị a na-agwa mmiri ewu ilo mmiri zapụkwa ndị ala ụmụ kamri ha na-ebute ego ebe a na-edediketi ime ya na ọdịm mma agwa ọka nri ebe ọ nọ na-edigbo ịnọkata iwe n'ụkamri ọ bụ iwe ka chiwu ọ bụ iwe ka chiwu nye zi a na-akwa ọka isi ajịrị ọzọ mma akwa ọkụkụ ka e nyere ọ bụrụ chiwu ka enye akwa ajụrụ ajụ na ọ bụrụ na ọ bụrụ nke nyekwana ya chi akwa agbana akwa enwekwụdị standard ị na-eset o nwere ewepụta godons ụbọchị a si bụ na nke a ka eji agọ ndị nna ya nsị a na-asị na abụ agodons nọ ihe na-eri ka ihe enyechighị iwe ohere si nye ya chi ihe so onye sochi oge ọkụkọ ihe ejichi ịchụ aja nke nwarịji ọkụkọ ahụ ịchụ aja ịnwekwara ndị na-eji ya nweghela gị asịghị na aja a na-achụ na ọkụkọ ya dị ọgbakọ nwere ọkụkọ na-efegharị na ewe ya agbakọja ka esi egburu chi ehi ya ya wepụta 100,000 eji egwu ehi chi ya nke arịwa mọnụ echi ọ na-emesị chọbarị ya dibịa akwa nwetaghị akwa abụọ gị ike akwa gị na-ebutere korona akwa na-achọ onye egbu igo 2023 Range Rover dara aja achịkọ Camry ịchọ ndị ya na-ebu ya ọ bụrụ onye eze Jizọs onye eze nwe choice onye eze ebidobi ịhọ moto a na-ekwu ka a na-ekwu eze obi bil na akwa ọka ị na-awa anya oke moto onye eze obi nke ọnya eze obi wee nwaanyị enyegolo onwe ya private jet eze obi ego private jet 250 million ndị aviation na-esiri kwuo na-agbanyeghị ya laịsensị eji na-eme ọpret ana ọkwụfọ nwa obere ụgwọ anyị na jet ezobi akwụcha ụgwọ jet ụmụazị na-eji agwa ọgwụ na nke ezobi ka agbapụ ụlọ a na-awa awa jekwa na-ere vidiyo nke mmadụ nwetara nweta ụbọchị a na-awachi vidiyo ya this morning o yi red etu o si abịachagoro etu o si arụ ọchị ọnya nwere ka onye ejiri ezigbo ego ịbụrụ ọ nọ n'iru ebe a na-agụ ya ego o nwetara ego ozugbo ụzọ eze obi na-ajụ ọnya ego orugoro ofu ụzọ n'ụzọ iri na-ewere ego kristianity bubatabakwa ya na dibịa ebe anyị sịkwa ndị nke bịa buru nke anyị buruzie n'ujebe hapụrụ anyị ndị eburukwe sayensị ụka bataba na dibịa anyị eze obi keke bụkwara ma ego orugoro ofu ụzọ n'ụzọ iri anọgwu ebe a na-agba nwoke ụgwọ 200,000 anya dị eze obi ọkụ na onye dị iji ekwu tọpụ ụgwọ jeti a maka chi akwa akparịrị mmadụ akwa bụ idiot akwa pụta ụmụ na n'onwego ndị bi ụzọ bido ọba ọbịa buru standard jedobe ebe aka mmadụ nwere elu ezobi ebe maka eme misteki a na-ekwu ka a na-ekwu akwa na-arụpụ họteelụ rụcha ofu echena ọka ọrụ ofu zuo ike ọ chịrị ịbụọ akwa mee ka ndị amala ebe isi bute ike ọ bụrụ na ijele ndị a gwa
ka ndị ahapụ ide eme mistake. Eze Obi nwanne m, Eze Obi bụrụ na pọt ka ọ na-achụrụ n'aka ya na-ebibe moto pas ọkụ eme ihe ọbịa. Eze Obi na ịba abụ mụrụ ọgbụgba anyị ka akwa ji akwa nwegasị ebe ọ ji ewere ihe kpụ ya nnu na ya anya n'isi isi ọ na-atụghị egwu. Onye ga-ebu ụdị ya n'isi ebughị ihe ebu mkpụrụ ịma ajọ mmụọ nọ na ntutu a ka ọ dịma nọ ndị mmụọ na-abịa bịa ntutu a n'anyasị isi na ọdị isi iburukwe ajọ mmụọ ya abaghị n'isi ruo 100. ịrụkwa ihe gara na Baịbụl na ajọ mmụọ na-ebezi akwa asị ya onye ka arụsị a na ọsị a na ya agụta nwaanyị ọnụ oyibo agbakọ ihe anyị akpọ agụta ọnụ sịnọ lijion ka e were ahụ obi anwa na ihe mafebara n'isi akwa ọkụkọ nọ n'ọba. Ihe ndị ọba na ịchara ndị ọba bịa nso na arahụla ihe ndị na ntutu abịaghị akwa n'isi n'abalị ihe arahụla 1 week. Eze Obi nwanne m ama mgbọrọgwụ dabụọ iji ka nkụ efukwudo ite ọ na-egbu ị na-egbukwana ite mana nke gị epeka ite gị elubeghị ite akwa ibe akwa gburu mgbe agbanwe isi n'ọnede akwa ya ekweghị ekwu nke ọ na-egosi anyị ite tọ gị bụ egbu ite nke iji ego n'ahịa nne gị na-akpụ ite akwa ị na-egi ya n'ahịa. Onye ọbụla na-egoro nke ya dọba onye ọbụla na-egbu nọ agbaghị ihe onye ji egbu ihe na-abịa ka ndị agha ya ka eneresi o wee bụrụ mmadụ dị ka onye eze Jizọs ya na-ekwu okwu ka anyị naba Ọkịja ka m gwa unu ibe na-eme na Ọkịja. Onye dibịa ahụ efu na-ekwu okwu na nya vidiyo ọ maka aka ụmụ okwu a na-ekwu bụ ụmụ ife na-abụ onye bute ọlụ ha nche niile a na-asọ ọbụ ọlụ asọ ọ na-aghọta n'ọlụ ka onye na-azọgụ ndụ n'idi kwuru ndụ nke ya ọkwa ị na-eburu eze nwaanyị na mmiri burugbuo ihe na-eme n'ala Igbo ihe na-eme n'ala Igbo. Eze nwaanyị na-azọ ndụ na-eje iji ịzọ mmadụ ndụ na mmiri o ruo ebe ahụ eburu m eze nwaanyị buru ma ịghọta nne m ndị Fulani bịakwuru gbawa agha aka n'aka ọnụgụ ma matụbụ isi Igbo kruz agachi agbakọbara ihe na-eme n'ala Igbo nwanne iri na-ewe iwe kedu ị na-ewe n'iwe ebe ejere na mmiri na gbanwe eze nwaanyị nwe mmiri aka narịa eze nwaanyị nke matụbisi ya narịa matụbisi nre kwuo ya anụ ọkpụrụ ọnụ buru onye ọbụla anakpu ọhịa ọgịnị na-emezite pawa nke a na pawa dị n'ala Igbo ihe ndị Igbo laikiri pawa ndị Igbo ifukwuo ndị dibịa ebe a na-amụ aka na-esi aha anya n'ume na-esi aha anya dịka ha dịzi ndị dibịa biko a na-abụ onye bute ọrụ nke ya ọ dị ka ọ na-agbara ya ọkụ agbazi ya n'ọkụ iri ya n'apụ ndị sụrụ ọha bụ ndị na-eme nka ihe ị na-eme bụ ka a mara na ọ na-aka na awụ na saịdị ofu mkpụrụ ozu ga-ebute ebutere gị ofu mkpụrụ ozu Hey, oh my gosh. Ofu mkpụrụ ozu ka ebutere isi a na-agbaka họteelụ ka a ga-ebutezi elu họteelụ Ọkịja niile agbapụrụ gị ọsọ nakwa ka mọgazi abụrụ aga emepe ebute
ọgasị ebuteziri a ka ebute na afọ anyị fụ na arụ ọwọsọ ozu ka anyị ebutere anyị abụ udere na-eri ozu unu ebute nwere bụrụ debe na abụ unu bụrụ obodo dị iche iche na-emuvu ewepụ Obi Jackson amụrụ m ebe Okija ka ala ịnọ kịta nwanne nke bụ eziokwu ka nna gwago onye dị m njọ dị mma ị na-ewe ọ tụrụ anyị ka o tinye afọ anyị n'ọkụ prọfesọ Patrice Lumumba na-abịa Okija bịanye lekshọ yotego many things na-eme na Okija anyị nwere bank courtesy of him anyị ada atazi afọ ije ihe ala like before many people na-abịa Okija lụọ na anyị stadium o wetara some kind of transformation na Okija, right? I like it. We're expecting if more of this from different angles. Obroke whenever they go Zumana, unebutesi no Zuma, they be aware why because I don't know what Alosiaka, Mana, if I bro, if I no. Medal of honor. Nke goes to kid and they would goes. Ị na-amazi aka ka ebe ka ndị dibịa ndị ọzọ gbalụ na ọ na-ahụ na saịdị ọ na-ahụrụ gị ọkụ ebutere kọntena ịgba na kọntena nyegodu ngara ewepụ na ife apụta n'iru akwụkwọ etu akaba sikwa agbakwu ya inside like analog way etu akaba si agba ya na-ama aka enwere isi n'ọdụ before you know it dibịa nke anwụọ bụ na enye ya nsi orie maka dibịa gwara ọzọ bụ dibịa ekwesịghị ife a mere eji wee Sọl na Baịbụl ji wee chụọ ma ndị dibịa ma ndị eze nwaanyị chụpụsị ha n'Izrel na-ege ntị ọkwa kọrọ ga akụkọ a few days ago agwa na ndị ọma nọ nwekwe ndị ọjọọ ọ dịgo since time immemorial ebe mmadụ ka njọ dị and some of these people are not around the efficacy of what they are doing. Ka na-efeel kwe ka ọ na-emekwa ka ọ na-eme onye ọbụla nọ n'ogbe affect ọ ga-emekwa ya bụ current power ha na-ekwu okwu a ọnọdụ ka enwee ọ bụ na enu kịta na poolu eletrik enwee spark that moment enwee spark that environment maybe 10 meters away from here ebe a na-adịgodu na-adị electrified elect mana ndị agha aghọta ife nna gwa ma ndị mee physics ya na-aghọta ife nna gwa egbe a niile that moment adịgo fully charged so otu a ha si wee nọrọ si ya n'ogbe like ịbata Okija be anyị nkịta I don't know what is happening everywhere dibịa ọ gịnị na-afịa a na-ebute ọ bụ ụlọ ife eji wee mara anyị na ife anyị na-eme ka anyị pruvuzie onwe anyị wedi to ndị mmadụ ọ bụ na mmadụ bịa na ịmara anyị ife a na ọ bụrụ line gị enwere ike maka gwara na ọ bụrụ line gị mana chọọ onye ọ bụ line ya o nwere nke ịdị good na ya emezi ya na-egwuzi wayo ihe niile bụ ego onye na-anya ọfụ na dibịa nke a na obido dibịa na ọrụ na 6 rooms obidokwa dibịa ka ya rụọ 6 rooms onye nke ebidokwa nke ya ka ya rụọ ọ dịka a na-ama aka ife ọnwa ebe ọbụla apụta na bụrụ dibịa ka ị chere na dibịa bụ bikos ndị ebe onye Okija ka iji wee bụrụ dibịa afọ jikodolu onye ọbụla nọ n'Okija apụta tinye mba Okija onye ọbụla nwere saịdị o si pụta Okija bụ different obodo dị iche iche ka ife ubi na Okija ndị a na-asị na fa bụ Okija na eji ife a wee gbalụ ndị bụ unu ebe ahụ unu si wee bịa mgbe nwa na-emesi ibe niile wesi ebe jelụ bịa maka obodo ọbụla iji enwe histri nke ha onye ndị obodo ịbara nwere dia histri onye ọbụla abụzi dibịa ịpụtakwasị akịta ikwuo na ibe onye Okija ndị mmadụ atụba gị ụjọ asif na anyị bụ ndị ogbu mmadụ nna ya na-egbukwanụ mmadụ o nwere ndị na-emebikwa afọ anyị those people ada represent obodo anyị bụ Okija
Father represent their own interest. Na-eme ife anwa as na father ife abụ their prophet, not their profession. Faji eri nni. They are not fabro na-emelu gị ife. A na-agba mbọ ka adị sure na ife emelu na ọ na-aga. They don't check. Ị ga-eche na emegolu na mgbe o mezie gị bịa. Anyway, adụm dibia mana complain na-apụta dị too much. Ọ dị ka ife a this boy anyị ji bido okwu anyị dem. Ọ sịrị na ndị mmadụ na-complain. Ị kwesịrị ịma na many people dị impatient. O nwere ndị bịara ịrụ ọrụ a na-achọ ka o bido ọrụ ozugbo. Ị na-asị ya chee mgbe dị ona ọ chọrọ ịma. So stress so that thing na-abịa. Ọ bịa echisaba mgbe ụfọdụ ịma like ya na-echisa. Mana onye a nidiri ife, a na-akata arụ ife akata. Ife a bụrụ ọfụ onye ọbụla. Mana onye ọbụla na-agba ka ọ banye. Ilu ebe a anya gị niile adịgodu n'ego ihe niile ego. Onye a rụrụ ọrụ sef ama ma ọrụ a rụrụ ya ọ gaana. Enwe ọrụ bụ na arụ ọrụ mmadụ. Onye ahụ enidiro ka agụ ya aba na ọrụ aga. Some of them efu na onye eji ozi ego, ujizi ego. Kama ego ama na-abịa n'ogo, egwe ya jebe mgbe o jide ego ya bịa ka alụsịa. Ka ya bezie ka ọ lụọ onye. Ihe aka nwa obi si ka i were ego lụọ ọrụ onye ife ọbụla ị ga-alụ ya mgbe ọbụla ọ lụrụ ya bịa. Maka ife eji mmanụ dibịa. Ndị dibịa lụrụ dibịa na-elive on kifa na-akpọ ya goodwill. Yes. Afa ha ndị mmadụ abịa na-enye ha present, na-enye ha ihe out of obi ofufo. O nwere nke just once ka ife a mere ya mana ọ na-egosi appreciation ya year after year. O weluzie ego as mgbe ọbụla o nwekwara ụdị problem a ọ bịa ihe tego ị na-arụ ya wit obi ọcha. Ọrụ eji obi ọcha alụ ka mma karịa nke eji anya ukwu alụ. Maka na onye a na-agbazi oke moto gị nwa gbawakwa ka ije gba edure ha na onye nke efuziri oyi akwa dozie onwe ya ọfụma. Akwa ha na-eyi ha na-ama na anyị ma na-egori ọfụ. Ka anyị malụ na-egori ọfụ na ọ na-egotere ya ka iji wee yiri ya. Akwa a na-eyirigwa iri anyị ga-amakwa. Afụ guy a na-ama guy. Most of you bụ forcing guy. Ọ mmadụ na-ede the script gị change ya mee nke a. Ọ bụrụ ife eji malụ. Ọ forcing guy ka ọ bụrụ na ibilongo. Anụ maazị kịta ada ajụsị. Ọ afụ ha na magic na-abụ. Efonie. Ọ bụrụ na Chimarin Temple. Ọ bụrụ na Chimarin Temple agbanye ha n'ọkụ. Ife ụmụazị abịa na nke. Ọkụ ya na-esi ngọ na ụdị ụmụazị enwe ike iri eme ụdị ife ahụ. Onye nke agbanye nke n'ọkụ. Ama ndị ya na-agbanyere n'ọkụ. Igbe ife na-eme otu Asaba dịgodo, igbe ife na-eme na Asaba. Fụ ụmụazị pụta a na-erisie gị ike. Ụlọ na-agwọlụfụ ọgwụ dị iche iche without explaining to these people the grave consequences of this thing. Ụlọ ada nyeba that warning. Onye bisi arụ 1.5 billion ka a ga-eji wee meri anya. The boy echebe ife ọ ga-eme. Ọ bụrụ ori ka a ga-ezu. Ife ọ bụla a ga-eme. Otu aka ezigbo nwa nge na Asaba. Akụkụ ya si wee gaa. Ụgbọ rituals dị iche iche a na-emecha. Ụmụazị a na-afọlụ victim. Ị bịa kwuo ya, ọ bụrụ na ị na-emebiri ife afịa, nwaanyị ji ekwu ụdị okwu a, chọọ ka gị na ndị dibịa gbọba this and that. Ọ bụrụ na ị ma na-ebu ezigbo dibịa, anyị na-ekwu ụdị okwu a, ị nyere anyị aka na condemn this whole kind of nonsense na-eme n'ala Igbo. Ọ na-enye anyị ezigbo aka. Ife a na-amadebe aka. Ndị dibịa na-abụ ọkwa mmadụ bụ ebili ekwe. Biko n'ọnwa ebili ekwe nwere ike mana mkpọmọ nke ebili ekwe ị ga-amụ ya. Ịmụ ya sị gị? Ị ga-amụ ya sị botanical doctor. Yes. Ị ga-amụ ya sị botanical doctor. Ọ dibịa ka ọ bụ akpọ nke a dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Ije na nke ya a na-enwe ọgwụ egbusiri egbu debesi already. Gbusie ya debe. Nke eji malụ. Asị na nke a ka ị na-eme. Nọ ebe ahụ ịhụ kọlụ. Nọrọ. Ebe agba ego ka ị na-achụ.
ka anyị na-agwazi onwe anyị kebe eziokwu. Anyị na-eme onwe anyị nya anyị na-eme onwe anyị I don't understand. Ụwa niile na-emove na-aga fast na-emove. Ndị China abatago be anyị mana ndị China na-abịakwa be anyị fa na-agakwa n'ime ọfịa. O nwesịrị sọm anyị fefa na-afụkwa anyị na-amụrụ dị ifo eji alụ fa na-ewele ya na-ewe ya na-anabefa anafa na-ewe ya bụ elu ka azụ ọnya mala ebe ọ ga-asọvaịvụ fa enwebi ya na befa. Fa na-eme research. Ndị dibịa bifo na-eme research na-achọpụtagasị ife dị iche iche. Ndị kịta na-emekwa mana ọ bụrụ onye ọbụla o nwere onye na-ekunye kịta ka ọ jee maka onye abụ mbịa dibịa ha na-eje. O nwere ga-eje kịta ka ọ jee dala ọgwụ agbaghị ego na o ji wee jee ịgwọta ọgwụ a na ifu na ego ya gbagote ihe ya anaghị ka eji ime ya. O nwetazie datin fọmụla o jide ego dis fọmụla o ji solution na ego kwesịrị abịa na saịdị ya echi mebi anya ụfụ. Anyị fụrụ ife da woman na complain. Anyị fụrụ ife da woman oke ife da woman na-ekwu nwaanyị a sị datina na ya na-arụ ndị mmadụ ọrụ. So kịta na ndị mmadụ na-ewuzi anya ọkụ na-asị na ọ na-emezi ngala ma nwaanyị ahụ efe na-eme ife a na o nwere ike ọ gbaghị ego na ọ na-espend iji wee dozie ihu ọrụ ya ọfụma ime emenwu ya iche na gị na ya na-eme ofu ihe. Mmụọ ọbụla na-ejere onye ọbụla ozi nwere ife o ji emeta ya mma. Onye ọbụla nwere metọd o ji akpọ mmụọ ya ọ na-agalụ ya na ọ na-aga n'olu. Ndị eze nwaanyị nọ bifo nwee mgbe fa na-ewepụta taịm fa mbọsị ahụ sọ mma ka a na-achọ na shrine fa achọsikwa ụmụazị abịasịa atesịa afa pawuda mma ka a na-achọ nye ma ewepụta ego ya go biskit chingom pawuda different things o mesịa ọkwalụ ọgbadaba na mmiri o jekwa ya na ndị nọ na mmiri anọgharịa ọ na-esi iti ọrụ ya nke ya na-agalị ya na-esi iti ọrụ ya ya na chi ya na-adị na mma gị nwa nke gị ọkpọbọsị aka ifo eze nwaanyị ka o yi nwanne ka nọrọ debakpio na wee na-esi ife dị ya n'ọnụ. Ụfọdụ ya akọ bikọs na ọpụta gị ebe ọkọ ka ọ bụ nnọọ na ife agwa ya gịnị ka agwa ife nwa kedu ife agwa ya. Onye ọbụla ga-ekwu area of specialization ya ewenata anya ụfụ ịgba detin ka ọ dị ya upgrade ye nya ka ọ dịtụ mma n'anya upgrade ye nya ka ndị dibịa bụ ka njọ ya abata na bịa ịdị comfortable egwu ya tụgidegu ịnọsị ebe abụọ. Onye bịa na nke efu ya keke ka esi ya n'onwe ebe a keke esi ya n'onwe di ya. Ọ bụ na fa na-eje mbịa dibịa je na-ewetagasị ife ọfụ a na-afụ ife dị iche n'obodo. Ọ ya dị anya ya enwetenwu solution ya asị dibịa ego ime inwetenwuru mgbọrọgwụ a iweta ya bịa ọlụba ọrụ. Ọ ya dịkwa ife dị iche iche ndị mmadụ n'idiri to survive dị ọ dịkwa n'ime ọfịa a. Ọ inweta nwa ofu kịta ebụrụ ejesi ọgwụ dị na ya onye bịazie ka ọ mụrụ ya egwu ya na ife eji amụgosi ya kịta bụ 100,000 200,000 500,000 ori ọkwụọ enyi ya onye abụla a na-agbago agbago ife bụkwa na mmadụ yuzu ọ dịrị ya mma. A na-agbago odeshi abụ nọ ndị ọcha aka emeghị ya in such a way that self ọ nwere ike ịbụ chip ya dị mmadụ n'ime ahụ sef. Ọ bụ chip ibi onwe ọficha destin ịbịa n'ọnya ka ịbịa onwe onye gị maka na ọ kwesịrị m na-eme ọdechi na-atụ ụjọ ekwesịghị m na-eme ya na-atụ ụjọ ife abụ my personal life ebu na ekwesịrị legalize ya. Yes, ekwesịrị legalize ya mana ikwubi ya n'ime ya ka ọ dị mma n'anya mana ụmụ ihe anyị na-eme to push nothing ihe na ya abịa ka dị ebe ya bụrụ gị na mmadụ kwuo okwu na-asị ya nachigha back to our ways kwa ya baba n'ime ọfịa ife a ka oge gwa nkene ma ebe ị ga-apụta n'ala Igbo kịta efu ya ama egwuregwu ndị mbụ debechara ebe a na-egwu egwu onwe nke fọrọ kịta nke a ba debechara ọkwa ya ka atọ nsi mmadụ jikwuru na ebe a rụọ onye ụlọ kwuo na onwe enwe iche ịchọ ka agbawa ọdịnya o nwere ihe ọfụ anyị na-eweta ka e wee tinye na nke abụsị nke ndị kịta tinye nothing ya ka ndị ụka ji wee na-eri ọrụ ha na-eri and you can't blame them. Ọ ya gasị ya kwụsị ije ụka ya jebezi ebe ka ị chọ ka ọ gaa
onwe ya bi ya kụziri ya ife ebe nwa ya abịa ka ịkụzieli ya ife kịta ị ga-edozi nwunye edozi ọ dị mma n'anya ijiji onye kwe ya nọdị ya onye ka alụ ọrụ Jizọs nke gbanyere ya fan dozie DAC matiz everywhere dozie enyi ịbata arụ egwu ha achọ ezigbo bandị eji eti ezigbo egwu onye na-eje na be dibịa taa na-eme ife a ga-ekwu ma afịa chefuo n'ọnụ ya ka ọ na-azọ ọ bụrụ na the environment dị oke enwe nwe ife a na-emeli ifele nya kpatara sọ people si kebe mezie nke ha n'ụdị ụka ife ji kwuo ka eme ya n'ụdị ụka n'ike o ji agbagharị ebe adịrị ya ka eme ya n'ụdị ụka ị na-abịa n'ụka ije ebe anyị nweta solution because onye jere ebe dibịa nweta solution saịdị nke o nwekwara nọ na ife dị iche bụ na alụ etu isi lụsịa nke ochi gbuo ọkụ gbuo ya kodediri a na-alụ ọrụ a na-eri a na-eme anyị na-ata chicken before bazaar enwe ọrụ a na-arụsịa n'abalị mbọchị ụka pụtazie n'ụlọ ụka o nwere ekene a na-ebu ụzọ nye n'abalị mgbe ụfọdụ o dipendị bịagodu akpọgo oku bịa n'abalị ije mee one or two onye akọọlụ ya ọma emesịa nke a n'abalị echizi bịa n'ụlọ ụka bịa meere onwe Thanksgiving onye mmụọ nke ya mmụọ na-emere ihe wapụrụ ya ọjị mmụọ a mgbe ụfọdụ niile efu your face onye na-ejere ya ozi ka ọma nke nwa mgbe ihe niile na-agba mmụọ gị okwu mmụọ na-eme ya ọ na-eme onye abụla mmụọ gị onye mmadụ anaghị mv nna ka ejekwuo onye ka ejekwuo onye ọ nọ n'ụlọ ụka ya ọ na-agbara ya ọkụ ndị nwa nọ na nke dibịa dị na ọ na-agbara ya ọkụ ofu ife akụ na-alụ nọ different format ka eji onye a decide na nke ya ga-adị neat dozie onwe ya ndị na-afụ odumeje ka o si mee nke ya onye eze Jizọs abịa mebibie emebibe a na-eme ọ na-akpụgharị ebini hapụ anyị na onwe ebe a na-akpụ ebini eje ọ na-akpụgharị ebini na-asụ ụchụ ya na-asụ ụchụ na-ebunye mensi ike dịta na ibu ihe a ọnụ eturu etu akarịzịa wee nwayọọ na ọnụ bụ nwa obere a na-arụ ọchị ya emebie ka i wee wee taa wee echi yeruzia na-asị ndị Igbo onye mere ụlọ ihe nka ndị Igbo onye mere ụlọ ihe nka ndị mmadụ ahapụgokwa ebe ụlọ nọ na gba na agwa nọ Jizọs na-ewu nọ ya na-ewu ndị na-akpụ ya na-akpụ ya ha mana onwe ya ọ na-eme nọ a na-akwadoro n'ahụ ube lacha ndụ ndị niile anyị efuru bụ ndị a efuru n'ụlọ ụka bụ ndị naịtị anyị efuru onwe ha nke ahụ fụrụ iyipụcha ha akpa ihe eti mkpu mana a na-agbaghị n'ụlọ obe Jizọs a o nwere nke e nyere ha n'aka ha ji bụrụ okpu ha na-ekwu n'obe Jizọs a ọ nke ikpe ikpụrụ obe Jizọs ọ bụrụ obe Jizọs maka na ajụkwa gị si na eche na onye ọcha bụ Jizọs onye abụ Jọs onye ajọs debe pichi ya dị ime iwu a na mmụọ ha na-akpọ Jizọs a ka ọ na-agba gị okwu na-enene nke ahụ ekobere n'obe ọ bụrụ nke ahụ ka ọ na-ekwu o nwere mmụọ a na-akpọ Jizọs mmụọ a ka ọ na-agba n'ọya ka o bu na n'ọya ka o so anọ ya ka o ji na-agbala ego gba moto na odumeje gba nọ n'aka anyị ka ị na-akụ ma many millions oke nchere ọ dịzi ikote ndị Nollywood onye ọbụla na-edozi nke ya kama unu ga-edozi nke ahụ na na-eme ya na-emetọsị ya emetọsị eruzi ọ na-enye ndị Igbo afọ ọjọọ ya na-anọbirika ofe ihe na-amaba aka na-amaba onye a ga-egbu aka na-amaba onye a ga-egbu na dị ọbụla pawa anyị ma na pawa dị n'ala Igbo ọfụma anyị ma na pawa dị n'ala Igbo ana Igbo bụ ọfụ n'anya okwete so instead of ide ewe si ihe anụnwa ewere ya mee ezigbo ihe mgbe ahụ ma onye obodo ji agba ya n'ọkụ some people afịa na-asị wolife bụ alaike m na ọ gbanyere ya n'ọkụ ka enu kwetakwa na ọ na-eme ana fesi ya ahụ bịara ebe ahụ ga-emekwa ka ndị mmadụ malụ na alụsị Okija ya na-ekwu okwu ya na ọ ka na-egbukwe ndị mmadụ na ọmata etu ọ bụ na esi tinye ya mma agwakwa gị ebe alụsị ya na-egbukwe mmadụ abụka m onye Okija mụnwa ya alaikide iji tụga ebe ahụ o nwekwa onye nsogbu wee jee tụọ ebe ahụ last time
mana echiri warning ahụ ọ bụ aka esi mụ na ya mana based on etu o si wee dị nekwa face a onye a na-agbakwa gị ebe ọ bụla ị nọ bịa nekwa ihe a na-achọ ime a na-ejekwa ebe a pụtakwa ka ekwube okwu a ọ chọrọ ịpụta anọ datin bụ so many people na o nwere ihe na-eme nwanne agbaghị ekwugide okwu alụ ha na datin maka echi ekwu alụ ha na datin wepụ aka hapụ maka ifele ma ọ whatever yetego alụsị ya na-egbu ka na-egbukwa elu echi ife ọbụla ga-eli dị gị tụọ alụsị mee ya avoid ọ da-adị mma onye ọ bata na biya ọ da-adị mma ka ọ bata na be mmadụ ị nwere ike na-eme ya kịta ịdị yọng emesi ụmụ oge oyi elue uche mmadụ na-apụgasị na some commitment dị anya enwesị some certain things anọkọtazi uche ga-apụ ha ị ga-echetazi ya akọtazi ka isi wee je dị ije that time ma o nwere ike ije ahụ ije mgbe a na result zi bad ichetazi ị na-ekwu na ichetawa na ụdị ya abịa ihe a bụrụ ọkụ na-ele na your family ọkụ a na-elesi ike so ọka mma na iji n'oge wepụ aka na the thing don't even dare okwu ọbụla alụ na alụsị so otu o si gbanye ya n'ọkụ ọ dịkwa mma ejekwa m dona m agbanyere the thing completely because I like Romeo ọ dịka si na anyị na-epromote zi ịgbago defe a onwe ife ga-eme ọ bụ na nnukwu stadium dị n'Ọkịja ndị mmadụ a na-abịa Ọkịja abụrụ Owerri kwabe mmadụ Asaba akwabe mmadụ asị na Asaba na-edevelop na ife niile na-eme ebe a kịta o dị ife a bụ ife a na-achọ ka a na-anụ n'obodo na development bata onye irubili onye azụ ebili ndị mmadụ a na-eme ifefe a na-aga ka anyị ebo etu a na-agba aka ova ife nwere isi n'ọdụ onweghị ihe aka anyị masịrị malụ echi nwere ife ọma o butere n'obodo the pressing issues enwere na be anyị onwe nke na-emekata ịpụta condemn wa ihe ekweta ihe ọnụ gosi na ibu a pure businessman ndị a na-apụtasị na akpọrọ folk ọ bụrụ na akpọrọ gị okwu eziokwu out of passion you will always speak against ife na-emepụta ndị be unu ọ bụrụ sọ nke ị ga-ekwu na pulpit nke pulpit ahụ ọkọrọ nọ ndị mmadụ ka a na-enene wee si iti ọrụ malife a ga-esi di ya ị na-anya afụ na ndị bụ frustration ka nkụ etiwe ọnụ na prosperity ihe tege ka anatukwu ndị mmadụ baa na ụzọ ha yere oye tinye ọnụ ka ikwue na ife anụnwa na-emebi emebi mana ime eme onye nke amapụta ka ya na ya chalenji na mantoman ya rapụ obere nwata ntụ na gịnị ya mebe kịta onwe ife ị ga-emenwu ebe ọnụ ife anyị ga na-agbasogo ife dị mma onye ọbụla kpọrọ onwe ya onye omenala prove to the world that na omenala bụ the way prove to them na ọmaka omenala nwere ebe ọsọ mmadụ kwakọ ngwongwo jee dọba nwere ebe ọsọ kwakọsịa ngwongwo na ngwongwo dọba na aka ewe mara na ịbụ onye omenala bụ principle iyotago omenala bụ principles ya way of life ndị mmadụ ya bụ etu eji malụ ndị be unu na ife aka eji malụ ndị be unu ọ bụrụ na eji ịkpọrọ ndị mmadụ malụ ndị be unu ejisi ike na-eme ndị Igbo na-ene ọbịa omenala a na-ene ọbịa mbịa na be gị at least ịsa ama ụzọ ọjị ọ bụ na mbịa na ịnwere mmanya ma ọjị ma anything to offer ọ ka ndị Igbo si mee ya na mmadụ bịa be gị to show him na ịnabatara ya ịsa anya ụzọ ọjị ịda na-enyere ọjị a bụ to tell that person na you are welcome mmadụ ama abịa ịgbachite ya nkịtị how can I help you ihe a bụrụ pattern ndị Igbo ka nke ndị ọcha na anyị na-eme ya and somebody like me jụọ m ụdị ajụ ana m epick offense easily na onye Igbo ekwesịghị ịjụ m ụdị ajụ a how may I help you ịghọtago onye Igbo mbịa na be gị saa m ụzọ ọjị ịchọ ka anyị likọ ọ bụ na na-representịrị m mmiri inye m ọjị nsị gị mba inye m mmanya nsị gị mba don't worry obi ama elu m ana with you obi ama elu m ana with you ama m ihe bịa mma dị too uncomfortable which na m nwere ike ntụtụ fonu m ndelụ mmadụ meseji ka ndị mmadụ nọ alat na m aghọtara onye amụnya ya na ebe ife ọbụla m kọfara ya na ọ jụrụ ajụ so ndị Igbo anyị nwere omenala na mbịa na begu na ama emere ya asịmanụ mụ na gị kụba a friend of mine melụ m ya and eji m ya build grudges for many years
a friend m maara ọfụma anyị cha nọsị before gaba obodo oyibo ọ gasizi obodo oyibo nata after some years moto idea na ọ nata oge m bịara asị na ọ pụgo so after another year kwa nọkwa na ọ nata so mesịa one day mfia na-akpọ ya ọnọrọ ya ọwaba ọzọ m fụsịkwala ya asịgbanụ m since nhelu onye maka ọwanyị na ụda nhelu onye ọsịgo aka ka o ji meelụ m signal until mụ bịara n'ụlọ nwamị na ghọta na-abịa gbakọ ọnya the reception the code to me but achọrọ m efu to the end ka ọ rapụ ebo na ya na it is too quick to conclude yete so mụ nwa akụpụ ebu m ọwa m solie elue ọpụta paakị ya leta dọkwacha traza n'ọlụkwa di ya wepụta siga were ofu tii n'ọnụ su inye ọkụ ọdụrụ dị isi m nne na-ese ese o wekwa dị siga tii igwe na akpa ikwegodu m n'aka sef m wahala pụta ọ bụrụ na o ji projekti ọ na-arịọ alụ ụlọ ya n'ụlọ m na-alarụkwa alarụ ọpụta mụ na okomanị ya nọrụzi ya na-akpa nkata ọjọsị m nke ego si adị ọmụ abụzi onye na-akpọzi ya n'ụzọ ebe m makwa befazi ihe nna na-emekwazi nka mbụzi nna na obi gbawa nsi n'oya mụ na okomanị anọrọ kpagide nkata ya wee jewalụ n'ọrụkwa na n'ụlọ ya after much mụ achọghị ịwa nsi wekasị n'ebe a sị kpọọ ya na mụ na-achọ ịwa kpọọlụ m ya nsị na mụ akwadobegokwa anya ọsị m oke udo dị na mụfụ na fan ọrụ ka ekwanụ ka o si this and that jụọ ma o nwekwa ofu oyi nwoke my cousin ọ jụkwa esi nsị ya na udo dị na etu a ka o si wee end ya mbụla alịlị ahụ waba nsị n'oya wa na nwekwa n'udo dị mana mụ abụ na ime ebe ife ọjọọ ọ na-ekwe m ezobe mmerekwa ka ị malụ dat na obi adịrọkwa m mma ahụ na ibe abụrụ ife mmere expect from you. So after about 2 years, after a year, I jam na function. So go bịa ka ọ kwe m n'aka nna was na ọmụ aka ya be 1-2 not. Anyị ga-akụgoro dị egwu nwa na a na-eweta aka mụ ajụ na ma ya ekwe n'aka mgbe ọ na mmadụ na-enye gị aka ị na-elego di ya usoro aka ala agba ya ntụ na ya na-ebi gị wee ka mụ agbakwa ya kụọ ya nwa yetego anara ebe a kasị ya dị ọnụ kasị kwuo ya dịru ebe a yetego onye bịa na be ị ga-enyegodi ya warm reception onye abụọ omenala anyị so ọ bụrụ na ikpe nọ n'ifi na-efi na ịna eme omenala mara ị na-eme ihe a na-ekwu mara na-ebu onye omenala na confusion na-enye gị nsogbu and ihe kọsụ confusion ga ji wee ka nọgide ebe na ndị dibịa so contribute obai ụmụrọba isi aka na-eme omenala anyị oluku so dirty and uncalled for. Omenala bụ na ụmụazị na-anọgharị mgbe ndị na-efere a na-eme krismas mkparị krismas oge aka na-eme omenala sisi omenala na onwe nwa efu ụka na-eme omenala aka na-eje mpaghara ụmụazị ada anọzi oge mbụ ka a na-egwu egwu ọnwa papa na mma na-anọ n'ụlọ ụmụazị asịba n'ihu ndị ono n'abalị nafa na-aga egwu ọnwa asịba awọba amago na fa na ụmụnne fa na-eje meet anọ in that way ka esi enwe this cordial relationship etu a oge abụọ omenala ụmụazị a na-enwe steeti ndị a gị na fa na-apụ mpaghara kwa ndị gị na fa na-ahang kwa out since omenala bụ mmekọrịta nke ụmụnne a na-ahang out kịta enweghịzi such thing omenala adịrọzi a na-atụzi ụjọ ụmụazị pụtagodo apụta fụ ụmụazị ibefe nke ịkpọ nata anata egwu na-atụgodo gị rapịa ka ọ krọs ọ geeti gị cheki anya na ịkpọrọ ụmụ gị nata ndị ogbe bịa ị na-ekwe ka fa kpọrọ ụmụ gị pụa ị na-atụ ụjọ ifu gị
ndị kwesịrị na-promote the thing. Anyị mana a na-atụgodu nsọ ndị papa nọ na village a na-atụfu ụjọ ma ya bụzi oge egwu n'ịbụ dibịa. Ogbe niile ahụ ụmụazị ụjọ ya na-atụfu ịbịa di ya. Ụmụazị bata abata ndị megwu ụmụ agafu nke nọ n'ụlọ redi ndị bata abata so enwe ka esi na-eme ogbe nna nke wepụta ebe niile enwe dibịa ị ga-eje na bi na-ajụ mmadụ afụkwa ebe ọ nọ n'ala n'ụlọ nka ọ gịnị na-afịa ndị fim so na ndị mebisiri dị ọrụ dibịa na-aga ụdị siriọs ọ na-adị n'obodo ndị nwara atịdo dibịa na fim ha makwụdị atụ ilu nkịtị ife ndị a niile dibịa na-ekwu onwe nke nwe ya ma ndị na-eme skit na-ekiri aba na dibịa ifụnụ chọka ụnụ na ọ bụ na-edozi dị institute ọfụma ọ dị revered ndị mmadụ ebe niile ha dị coordinated ịbịa n'iru alụsị ga-enwe section ebe ndị mmadụ ga na-adọ naanị ga-adịtụkwa oke for a big bịa ọ dị convinced na ya ga-anọ n'oche ahụ ka abụ benchị nwee ya afụ ntu ka eji kụọ ọnya ụmụ ahụ ka isi nọ ntu ekowe aga onweghị any place of comfort at all. A na-emebego kwụzi ya n'ihu alụsị sef ụmụ nwaanyị na-abịakwụzi ebe a ụmụ nwaanyị da-atụzikwa ụjọ a na-emebisi ihe niile mmebi ọ bụ na ama na achọzi omenala ya ma ọ na ihe dibịa ma ndị otu ya ụnụ pụtara na-akọwa ọrụ ọfụma and ada ama maka ekwentị ka m gwakwago anyị na-ekwukwe ka ife chenji ndị nwa na-ege ntị ka anyị na-ekwu ka ife chenji agbanwechakwa ọ bụkwa ife anyị bụrụ Igbo ife agụ ji emegbu ile dị ya na mbọ ọ bụkwa ka anyị na-ekwu ya eche na ewepụzi ya ka epromotu be anaki na ife ọjọọ n'obodo maka ọhịa aka ụka ji wee mebie ya o nwere ka esi edozi ọrụ ife ga-emegide ewepụta ya ebe a maka na ọlụsị Okija abịa etu a ka ọ dị bifo oge mbụ ka anyị si malụ a na-enyekwa enough time do na mgbe a na izije ozi ebe mmadụ bi na-afịasị arụ mgbe ụfọdụ ada afụ onye ga-eje ebe a gazie a na-ede leta mgbe ụfọdụ leta a na-elucha n'oge oge ma kịta a na-emezi ife phone call akpọ gị taa jụọ gị na eke o si adị ka akụkọ onye mana fa na-enye sometime chie gị warning 3 times ewetasịa message 3 times ma ọ bụrụ na ịkọsị afa then fa nwezi ike ime anything fa chọrọ ime gị kịta dito nọ ife phone akpa anya ata decide ya ịmara ife nwa gị ga-eme ime na ife na ka ọ bụ rubbish fa nwe apịnyụọ phone n'ọsịsị mee nka emebe ife ozugbo mana ọ bụ nnọọ mgbe a na-enwekwa ndidi ka amala ife ụmụnna kwu enye ụmụnna chance to convince their son to change his mind oge nwere somebody a ga-agwa okwu that their son na-anụta n'okwu nwere ike ịnapụta the guy okwu ka esi ebuo the family. So biko ife ọbụla ga-ebuga gị n'alụsị ekwekwara ka eje dị ife anyị na-akwụkwa ndị dibịa akaba wenata aka dozinata dị ọrụ abụrụkwa na alụsị ama egbu alụsị ga-egbukwe nke Okija nnọkwa nke Okija ka nke a ka nna gwakwa gị adị m sure oge ekwukwe jee setụkwa ọ dị ka nwaanyị anyị na-agwa oge eni ba njide ka mazima afịa ka ezi afịa afa nwaanyị eni cheta ezimafịa nwaanyị ahụ ma akwa jekwa jee gbalife ụmụ onwe ya o nwekwa ife onye ọbụla atụrụ n'alụsị ife agbọkwa ife gaị jekwa jee malife ime onwe gị nwa na-aka atụọ na biko ife ọbụla ga-ebuje gị dị ya ife ọbụla ga-ebuga gị dị ya ekwena ka ọrụ oge arụ maka na ịgba n'ata echi bụkwa nta enwe nke eme na-ere onye ha anya ka ọ nwụọ ma ya nwụna ịma uche alụsị ịma ma onwe ndị ọka chọrọ ịtụtụkọ ọ na-enwe ndidi ya kwa mmụọ ada afịa anya ife o ji arụ ọrụ bụ conscience mgbe ọ bụla your conscience nọ na-agụkwa gị nekwa na o nwetakwa gị bidat ọ bụrụ ife m ga-agwa anyị. So biko mgbe ọzọ abụrụ na anyị na-epromote ife ka anyị capitalize ya promoting something that wetara anyị afọ ọma ife ga-eweta benefit to the people of that community ọ bụrụ ife ga na-eweta ndị mmadụ reproach
brefe gana wetala reproach, especially in that town ebe nsi na wepụta akọ na akụkọ ọjọọ banyelu this alụsị some time ago. It happens to be that no brought this major one. So ndị na-abụrụ ndị be anyị ama aghọta siritin ndị ghọtali ọfụma bụ ndị Okija ghọtalụ ifemelụ at that time emeli for Okija shrine. Our name dị everywhere. Ebe ọ bụ na ị gara Okija shrine ejekwu oje eme dati na eme ya na posta ime oge aka ife posta na-ewu posta ma edi na nog fetu esi mecha bakasi ji mefe nke Okija abanye n'ọkụ ozugbo a na-ekwu Tafa Balogu bụ Inspector General Police duru troop bịa ebughasi Okija ebe niile na-ekwu ndị mana ife na-ebute ife anyị ife a mere oge a anyị na-afụ ya na obutere anyị afọ ọjọọ mana ife a mere oge a gbalụ mma na ome no problem there mana ọma mma because that in melody stop so many things kali itinye Okija na kita na tight corner. Ewepụ na the police bịa. In fact that time ihe anyị na-eme ndị abịa na dominate zina ama na ọjọbọ serious one ọjọbọ last oge the story bịa boss twa ndị mmadụ wee ka afụbazia nke bụ eziokwu eke bịa boss twa the place wee buo ndị mmadụ then ndị niile na-alụ ọjọbọ ahụ ana communicate ana pass message fancha na agbofusi na awa fancha walisie wasasi at that moment ebuo ndị ebubu fancha niile bu n'afa Abuja ebe niile ajụkwa oyi for the moment maka na-eme oge ọ na-asọ ha na-eme ọ na-asọ echefuo that na o nwere ike ite ekike years he build ihe mana oge take a minute he destroy he build in many years. Family ndị mbụ build within for so many years epụta kịta because of ife dị momentary chọọ ka destroy ya legacy edebe for just quest for money ọ dị ka ndị dibịa na-amapụtasị kịta quest for money ịma bụ ife ọ ga-apụta echi igbo cry enwere ike ịnọọzụ ya mgbe ụfọdụ ọ na-ama mma ka ịdị ndụ ka ị were anya gụfịa ifu ebe nze eze afịa nye onye okenye chiri echichi jelu nga enwe ife ọpụta n'ala Igbo igwe eje nga enwe ife ọpụta ọnọdụ ka otu ike ekwere mmadụ si wee jee nga na ọnọdụ ya niile awụgo naanị taịtụl ya niile awụọ na naanị ekwesịrị na ihe wee ife ị ga-eme anaghị okpu ọzọ ha achọ ịkpọ omenala aka kpọọ omenala aka in such a way that na you ga-ama your boundary na ọkwa polisi na-agba ọrụ ọjọọ etusisie ya ara nke ya medals ewepụsị anya dismiss ye etu a ka esi kwesị ime ya so gị bụ okenye ị ga-anọ ọjọọ na-eme na be gị no go fit talk etu a ka obodo ga-esi wee bịa a stripe ọgụ ọnọs go ibe akwa mmụọ kịta dị ndụ okwu onye kotere gị aka ya ekotere ya ị na-eme akịta ọ na-atọ a na-achụ aja dị iche iche ma nke a na-adọkata arụ mmadụ wee gwọọ nke eji ike nga agụ wee gwọọ nke eji ike nga agụ nkwọ wee gwọọ nke eji ibe niile ike nga niile ị na-agwọ nke nwa eze mmụọ ị na-agwọ ife niile a pawa na-concentrate ebe ị nọ within that environment agbanyere enwe spark na electricity ana niile a na-adị electrified that moment etu a ka ọ dịkwa one day ife niile a na-emekwa ya abụghị mmadụ na-eme onye akpata na ndị mbụ na-agbalị ife ọzọ a na-agbalị ọsọ ka o yesi wee na-eme ya maka ọmago n'ọrụ ebere ka ọ na-abịazi ịlụ ọrụ ebere ka ọ na-abịa ịlụ ya ka eji agbalị ọsọ ị ga-ejiriri obi ọcha gị na-eme ya
ị ga-eji obi ọcha gị na-eme ya. Iwu obi ọcha ka eji eme ya ka onye na-arụ ọrụ a ka ọ wee gaa. Nọọsụ na-ada apịchanwa ụmụazị abụọ nọọsụ ka ọ bịa na efu nọọsụ bụ nọọsụ ọ na-ekugharị ụmụazị passion ya bụ ebe ahụ ka ọ dị. Many people jiri arụ ọrụ nọọsụ all because of this thing efu ha na ụmụazị adịkasị mgbe ọ bụrụ na-ekugharị ụmụazị ọ dịkwa ka ya jee ịrụ ọrụ nọọsụ na-etu a. Efu nọọsụ ji obi ọcha ya arụ ọrụ ọ na-eneta ka na-eneta ube n'obi gị bụ nke bụ nwoke ị na-eche efilu na ọ na-achụ gị achụ mba abụọ na ọ na-achụ gị achụ. Ụfọdụ mesịpụzi na ndị nọọsụ ha na-ala ajọ dị ọbụkwa nọọsụ kịta a na-ekwu nọọsụ ndị mba ndị nke kịta ụlọ ada mba abụ ọnụ maka anyị na-ekwu ka anyị kwuo okwu ndị nọọsụ. Ụnụ bụ nọọsụ, ụnụ bụ nọọsụ, ihe dị iche ụnụ alụ nke ebe ụnụ alụ bụ nọọsụ. Anyị na-ekwu okwu ndị nọọsụ be anyị, nọọsụ Eliza bịa ịtago nọọsụ kwa eziokwu. Ndị ịtago nọọsụ bịa bịa ịtala nna m ịtala ndị nọọsụ ndị nọọsụ na-ata aja ụtọ. Ndị nọọsụ ito o nwere mgbe m ji ime ọpụreshọn ndị ewesị na mma akpụ ajụ nsị akpọ nnene na ma akpụghị ya asị na asị nsị ama akpụgo ditel oge anyị ifere na-emegodi m ka m mezie ya asapa efere m n'iru nsị ama akpụghị ya asị mana ọ ka akpụọ m ya nsị mba ka m bịa ka m were aka mkpụ na ajeje mkpụghị akpụchakwa bịa asị mba na ya akpụkpụ ya n'ọrụ na-ekiri ndị nọọsụ ha ritere 7 ndị na-ekpu m ajị nsị ebe niile a ga-akpọ m ajị a asị m yes mgbe m chuzu onye chọrọ ka ọ kpọọ m dị ajị na wee na-ekiri oge ahụ ga-arụ alụ aja alụmadị alụta m mma mgbe a na-ekiri achọ nke ya akpụ ajị ya nwanne ohu ga-anọrọ ọsụkọsụ na-adọgbu agbago na nke a na mmeritewu nke ọfụma ị na-enye ya n'iru oge ahụ fụsịrị ndị nọọsụ ibie ọ dalugo na mgbachi ụzọ nwa irie wesịa ndị bịa n'oge ya kpụme ọchịa asịndesi ndị ọzọ pụọ na-agwa ya bịa ekpụsịkwa mkpụ ọgụ asị m n'udo zie nke nwanne m agha nye kwaji nwa wee gwuo m ya na-ekwu ya na-ekiri ya etu o si aha ndụ ọmụmụ a na nwa bụ ezigbo mmadụ. So ndị nọọsụ mgbe ahụ fa na-alụ ọrụ fa with passion. Ndị kịta na-alụ nọọsụ ndị abịa ego ka fa na-achụ. Ndị nọọsụ kịta ego ka ha na-achụ. Ha ndị mbụ lụrụ ya with passion. Ndị kịta ndị nọọsụ ọkwa ndị kịta ndị nke anyị na-emekwa ya coded enwere ha chansị wee afụ ebe ha mere. Ndị kịta nụ due to na ha commercialize ya ego na-atọ ha gwogwo ha nsese wee bụ na nwa nwa nke bụ taịmụ ịna onwe ya anya na sef ọya ọfanwa mere dido jigala ọnụ nke ije na batrum ya ọkwụwata ya size by size nne na-asị nne m. So ọ bụla ya nwanne m ndị na-arụ ọrụ mmiri kịta ma ndị na-arụ dibịa ma ife niile ifeana onye ọbụla ji passion alụ ya nke ya na-adị iche. Ọ na-eji passion alụ ọrụ ya ịma a na-akpọrọ ya ọrụ nụchere ọsọ unu ka akpọrọ dibịa na na-eme ihe na-eme mbọsị mkparịta ọrụ dibịa anyị ga-alụ ya ọfụma n'ihe so abụ ebe anyị na-eweta ya n'isi njedebe today. Thank you so much for your time. ndị agwara anụgo anyị nwa n'aka adịna redi ịnalụ rọt ga-esi na mgba ndị a na-akwado na asịsị wee n'oge
gboo ya bụ mmiri ma ọ bụ na fajụ na iwu mekọtara fa ga-anụ ya bụ ọgụ. Anyị na-enwe spectators, anyị ga-anọ wọchị anya ka anyị fụkọ esi end. Ma ya bụzi na ya dịkwana ka nke mbụ bụ na ekwuchakwa ebe niile ada mmiri, ekwuchakwa ebe niile ada mmiri, ọ dịzie ka ya ụmụazị ịghọtago. Biko si na akwaitụla ọrụ ugwu ka o nwee iru. Daalụ, ya gazielu unu. N'ewe Igbo, eze ụmụ iyo.